whatever my love thou hast taught me to say, it is well with my soul. Oh yeah. Though Satan should buffet, though trials should come, let this blessed assurance control that Christ hath regarded my helpless estate and hath shed his own blood for my soul. Yeah. It is Rock of ages, collect for me. Let me because all of the point I'm all out on you. Come on, fire. Petronjo Udochukwu. Onye? Petronjo Udochukwu. Okay, Petron. Okay, Tonyenze. Yes. Anya kene kwai. Kedu ife na-eme tata? Ife na-eme bụrụ anyị nnukwu ụbọchị anyị bịara ka anyị kpọrọkwa ọma anyị Okay. nke Chineke bụkwa ọma nke Chineke kpọrọ. Okay. So anyị ma ha bịara ebe a. Okay, ma mụnụ nwụrụ. Mana ka ebe anyị nọ ife akata? Ọ na St. Fatima Okate. Mọchụarị. Mọchụarị. Okay. A chọzi ka esi ebe a wee bulie. Wee nabazie alọ. Unu bụ ndị alọ. Yes. Anyị ekenekwa ịsa. Kedu ka obi siri ihe maka mama ya? O wutara m mana o wutakara m because mama anyị biri ezigbo ndụ n'ọkwụ ọdụ. Tọkwa atọ. Atọ ka anyị mmadụ na ọsọ ahụ na mmadụ 200 years. Yes. Ilu uzuo ya. Elu uzuo onye a ọ na-ewuta. Maka anyị afụzi ya ọzọ. Eziokwu. Anyị ekenekwa ịsa. Daalụ. Jisi ike. Jisi ike. Onye nze. Nna anyị daalụ. Anyị ekene eyi. Keke ime sa. Good morning. Good morning. Biko ọ ga-asọ m ka mara afọ anyị. Afa m bụ Chris Udochukwu. Kedu ife na-eme tata? Etu i siri pụkịta na anyị gara ịbụ mama anyị etu anyị si wee kwadosi. Okay. Nnukwu nna anyị bụ and etu unu si wee pụpụ na mama anyị bụ onye udo. So. Anyị wee dị ka ekweghị mere a na-eme. Eziokwu. Mana ebe anyị nọkọta bụ na mọchụarị. Mọchụarị, okay. Fatima. Eziokwu. Ọgwa bụ nwa nke izizi. Oke ngwa Diọkpala. Anyị ekene eri nne. Dịka nne ike ka nne isi wee bi ndụ ọgọ dị ndụ. Mama anyị bụ
o biri ndụ nwoli ya ebe n'oge ọ dị ndụ ọ na-agbaziri anyị ụzọ o siri etu anyị ga-esi wee na-abụ onwe anyị n'anya otu a na-atapụkwana most of the things na-adapụtala anyị o siri so na anyị misiri a lot otu a anyị ekene yi dịka ndị dịgatara unu mmemme a ka ekpele n'isi fa ekpere n'isi bụ na onye ọbụla ga-anakwa na bịa dị iche onye ọbụla ga-emechi ya na abịaba dị iche iche o siri ka emechaa ebe niile daalụ sọ ebesikwa ike sa dama daalụ ke ka ime dama ke ka ibe si aga anyị na-ekene yi eziokwu daalụ sọ abịa anyị nọnyere anyị yes anyị kwa mama anyị otu a anyị si aje nke ọma otu a ọnwa bụ ezigbo mmadụ onye udo ka ọ bụ tọkwa famili unu dị ife a obe nna m ka ọ bụ ọbụrụ Okay, famili na okay, nna m okay. obe nna m oke eso m mama m mụtara m wee mụ nwa di ya na be mama oke nne m mụtara my mother si be mama oke so mama bụ nne ochie my mother O si dị. My mother nọ so anyị bụ ụmụ ya wee sokwara mmụọ bịa ka o si dị so nọ ya ka anyị ji na-eji wee nọrụ ịne aha anyị efu unifọm ka afọ m ya na-arụ ya anyị ji enwe aṅụrị na mama nọrụ ndụ n'oge 100 years 100 years wee bụrụ na nke kasị nke bụ na o gosiri anyị udo Chineke mee ka anyị mara Chineke otu a ọ ya ka anyị ji enwe aṅụrị O si n'ebe dị. mama nọ ka o si dị so anyị na-ekele unu ga-anọnyere anyị daalụnụ daalụ sọ na ụkwụ unu ji bịaba anyị na-alụ ọrụ a mgbe unu ga-ana nke unu ga-eji naghị amakarị emenụ anyị nọ na-ekele Chukwu n'ihe ọma nke o mere Otu anyị a. echikwara anyị eluigwe otu a ihe dịka mmiri anyị achọrọ ya ka eze afa ya gada afa ya dọọnụ afa mefu na ebele Chukwu udo mechi Igbo o si dị damakeshọn demarcation onye eji mara m ya kene yi Daalụ. demarcation daalụ sọ nna. daalụ sọ Ya. daalụ ya daalụ Okay. nwanne daalụ disi ike disi ike n'ọrụ anyị na-ekene o ya onye nze ka ị na-ese m ka o si dị arms of faith and be closer drawn to thee. Oh, draw me nearer, blessed Lord, to the cross where thou hast died. nna m daalụ sọ anyị ekene yi ka eke ime oke na-enwesa aṅụrị Kedu? celebration of life yes anyị na-eme ife niile. kedu afọ ya Reverend Innocent Chukwudi Peace. oke ị bụ nwa mama ọkụ ya Nwa bụ ọdụdụ nwa m. oke ndị agbọdụdụ nwa ya anyị ekele eri nne ka eke ife si aga Ọ na-aga ọfụma, ọ na-aga n'anya otu a maka aka Chineke dị n'ife anyị na-eme. ka o si dị anyị kenekwala eri nne Daalụ. ndị na-ga-abịa mmemme a ga-eme ka ekpele n'isi ba Ekpere mbụ na fa ga-abịa n'udo nakwa n'udo ana nke bịa mama m nọrọ 100 years ga-abụ a point of contact to them otu a to live longer even than ka o her. si dị ka o si dị daalụ sọ jisi n'ike anyị ncha ga-elukọ ka ọmụmụ unu n'afọ Jizọs otu a daalụ sọ si achelo ka o si dị Where thou hast died. Draw me nearer, blessed Lord, to that precious bleeding side.
o si dị na be nne ya ka anyị na-abanyezi ife a na be nne ya What peace we have enforced. Oh, what needless pain. na be nne ya ka anyị nọ All because we do not fall. nne daalụ ebe a bata kịta nke ebe anyị nọ na be nne ọkụ ya be ndị be onye okay daalụ ngwa bụ nwa nwaanyị nọ anyị na-ekele gị chekwa n'afọ anyị ngwa bụ adị ya okay daalụ nne daalụ n'ụwa jisikwana ike thank you na be nne ya ka na-abata ben ya ka na-abata kwesị Find a friend someday. Take it to the Lord. In His arms you go that will find your soul that's saved. Your blessings see what has done. Count your blessings, name them one by one. morning And it will daalụ sọ surprise isi ike o onye na-edu anyị n'ije ịdị ebube ana m ekele gị ịdị mma ịdị ukwuu Chineke onye ịdị mma n'oge zuru oke ọgbara nkịtị okwu juru n'ọnụ agụ na-eche mba ga-aga n'ogwu okechi anyị na-ekene gị anyị na-aja gị mma anyị na-ebuli aha nsọ gị elu anyị na-asị ka otuto niile na nsọpụrụ dịrị gị n'aha Jizọs anyị na-asị ka ị nara ekene anyị n'aha Jizọs anyị na-ekene gị n'ụbọchị tata anyị kara aka maka nwanne anyị nwaanyị wee mee ka anyị pụtasị ụra n'ụtụtụ ọ dịghị onye a chọrọ achọ tata anyị na-asị ka okene dịrị gị n'aha Jizọs wee na-ekenekwa gị maka nwanne anyị nwaanyị nke ime ka o bie ndụ n'ụwa wee nọọ ogologo ndụ anyị na-asị gị daalụ anyị na-ekene gị n'ihe ọma niile nke iji wee lụ na ndụ ya anyị na-ekene gị maka ụmụ ya na-ekene gị n'ikwu na ibe na-ekene gị n'ihe ọma niile nke ị mere na ndụ ha wee na-asị gị daalụ n'aha Jizọs eze wee kwadobe onwe ya ka a mara ọ kwadogoro onwe ya ka anyị dị nkwadobe ọ ga-abụ ụbọchị ọ ga-adịla anyị otu a ka anyị bụrụ ndị ga-eketa alaeze nke gị na ihe ndị a ka anyị na-arịọ n'aha Jizọs wee na-ebute ihe niile nke a ga-ebe maka akwamozu a n'iru gị wee na-asị Chineke ka i buoro anyị ụzọ kpere anyị azụ nọnyere anyị nọnyekwa ikwu na ibe nọnyekwa ụmụ ya nọnyekwa ndị ga-esi otu aka ndị ga-esi nso wee bịa ihe niile nke a ga-eme bụrụ ihe a ga-enye aha nsọgị otuto n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ.
n'aha Jizọs n'afọ ụdọ Owere ukwu niile Echere Royce gaa ije gị nke ọma abụrụ na na-abịakwa ụwa ọzọ ị ga-abịakwa ụwa n'iru Owere anyị na dị mma anyị na-ebiri ọfụma ị ga-abịakwa ụwa ọzọ anyị wee na-asị gị n'afọ ndị uru Owere niile ị ga-ije gị nke ọma n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị a na-atụdo Nwankwọ Ojika ihe akwa dị iche wee na-echeta maka ka anyị wee ruo ụdị ọnwụgwụ dịtụ ihe imelụ m isi ụmụahịa kochanata mgbe m amaghị ihe disentịrị ma na anwụrụ ụmụahịa izi ozi abịa na ụmụahịa kochanata nke mee nkochanata tris ya na General Hospital Ọnịcha si ebe a jebe ụmụ na mbụ ebe jere nje ewusi ma okwu ọgụ natadebe ebe ahụ so ebe ahụ ka nọ nwanchi okwu ụgbọka ebu izugidere mụ na ezinụlọ m wee ganye n'ọnwụ ama m onye nke na-enye Chukwu gọzie Ochidike mama nna gọziela anyị Ochidike mama nna gọzie Ochidike mama anyị nna gọzie onye udo Ochidike mama ezinụlọ ọbụla udo ga-abata na ya n'aha Jizọs. Thank you, Jesus. Ada Owere ugwu nnukwu ada jee nke ọma onye nwanyị gọziri n'aha Jizọs. biko ka ife a na-egosi ojoko na ji a ka ife ogosi ka anyị tụwala ụmụ di ya na-achị dịka esi eme n'omenala ahụ. Anyị na-atụrụ ụmụ di ya na-achị anyị na-erikọba anyị na nwanne anyị nwaanyị na-erikọ anyị na ụmụ di ya na-erikọ anyị atụrụ ha ụmụ di ya Excuse me. dịka esi eme n'omenala ọ bụghị nke a bụ emebe mbụ Chineke nna anyị nọrọ 100 ekpere anyị niile bụ ka onye ọbụla n'ọkịa maka onye ọbụla nọrụrụ otu a by this time otu ụwa si dị kịta bụ ngozi pụrụ iche ka ọ bụ n'ebe anyị nọ so ekpere anyị bụ na unu ga-atọ karịa nne unu n'aha biko anyị na-ekele unu nne bụ nne n'obodo iche na ọ dị izi mmadụ bụ mmadụ dịka nwanne m nwoke anyị kelere unu ekene daalụnụ dịka m kwuru ana m ekwu eji m unu anya isi ụwa ọzọ pụtakwa ya mma amụkwa ihe Owere
abalakịrị m etu unu si eme wee na-asị na ihe unu nyere anyị napụtara n'obi ọcha o nwere ihe ọzọ anyị ga-eji ka anyị gbadaba anyị na-echezi unu nso mechie mezizie mmechi abịa ọ na be nna ya ka anyị na-achọsị ka isi wee pụọ kịta ka anyị gabazia na bie onye nze jisiri ike be nna ya ka ọ jee jisiri ike jisiri ike
Jesus Christ. Amen. That's what's in it. Oh, yes, okay. Daluno. Biko, kedu ndị na-abata nụ? Okay, ndị nwe ozu. Okay. Nọnụ. Dalụnụ. Nọnụ. Okay. Ndị nwe ozu na-abata. Bịa ka ndị n'ọgwụ ọkpa. Ndị na ha ọgwụ ọkpa agwa ndị. Nọ na-asịsị were nwayọọ. Anyị na-esi anya n'ụlọ ọgọdọ efu na ndị nwe mmadụ ji nwayọọ nwayọọ na-abanye. Santa na ụmụnne ndị be mgbamgbọ. Fa ji nwayọọ nwayọọ na-arịbanye. Ndị ikwu nne ya bịa ngo baba ọ na ha bịabeghị ụmụnna na-aba ụlọ ọgọdọ. Nabasị ya ndị enyi ha ndị ụlọ. Ọgbọghọdị osimiri na-achọ onye nwanne m nwoke n'okpuru gosi oke ọ bịakwara n'ọkụ ya bịa ebe ọ mara ndị n'obi ama nkwenyebe ọkara na Chukwu obi si n'ọgba ezi udo enye ndị na-alụ n'alụ ụlọ kapịta ofu ife a sinite ọdụmeje ajụọ na ha si n'ọha nke obodo ka o si dị nne anya kịta n'ebe a ka anọ wee na-esi ife na-esi nri n'ebe a ka na-esi nri ndị ga-abịa mmemme tata ga-eli nke ekwu ka a na-eme na nke a gịnị chikere gwada ndị alụnụ ka ime ka ife si aga anyị na-ekene unu rinne afọ nọ unu na-esi ife mmemme a tata oke nke asị fa mara mọngwa bụ ụtọ n'isi n'ije a nne daalụ rinne ekenekwa m o gosiri da na ị na-emekwa n'ụka ọfụma ị na-eme ọfụma maka dị ọra taịm ngwa sịkwalụ nne ebe a ngwa na-esikwa n'ebe a anyị na-ekene rinne jisi ike ka eze afa ya ka afa Catherine afọ ya na-aza na-adọkọ nke a dịkwa egwu nke dị fa ofe akwụ nke a ga-asọkwa ụsọ daalụ nne isi ike n'ọrụ isi ike n'ọrụ na-ekene olu nne daalụ na isi n'ike nke a bụ ukwu ya ya daalụ n'ọlụ jisi n'ike n'ọlụ jisi n'ike How you there? How work? This one na suya, eh? Na for suya. Okay. You go sweet? Okay. Oh. Okay, carry on, eh? Thank you. How my? Okay. You see mama? Huh? Safeli aka. Say bye-bye. Say mama bye-bye. Mama, okay. You see, they na yega for yellow chuku. Do chuku. On as mama called JG and Koma. Good to her.
Amen. Hello, daalụ rinne. Jisi ike. Mụ na alọla. Ngwu ya bụkwa na onye? Ngwu a bụ onye? Abụ m nwunye nwa ya. Nwunye nwa ya, kedu nwa ya nke ọ? Nwa ya Innocent. Okay, Reverend Innocent. Anyị ekenekwa anyị daalụ jisi ike. Kedu ebe bụ nsogbu lọta? Kedu ebe nsogbu lọta? Anyị si Abuja lọta. Abuja, okay. Daalụ nọ nnọọ daalụ sọ. Daalụ ma. I am actually beginning to go up or get them up. Mana, where are you pushing? I may let fight in an area. I'm asking us to do Jesus. Then shall be brought to pass the saying that is written, death is swallowed up in victory. 55. O death, where is thy state of sin is the Lord. 57. Child was born in the year 1923 to the family of one Bojika of Urole, kindred in Umuk village, our kingdom. Madam Rachel later got married to late Chief Jacob Ikewolugu Doju of Umwa Paladin, kindred in the village, our kingdom. The union was blessed with 7 children, 3 males and 4 females. Lunch Umaba, as she was fondly called due to her various business activities, which comprised traveling to all the nooks and crannies of Igboland and beyond, buying and selling all types of foodstuffs like fish, gari, yam, vegetables, cola, and several cooking utensils like pots, okwa, odo, that is traditional pounding matters. Mama Lunch in her later age engaged in the production of various ingredients for the preparation of some special label delicacies, including but not limited to upaka or uma, oil bean, ogribo, castor bean, which she was so famous for, as many individuals, including the highly placed ones, cannot do without those products. No, the name she was popularly known for because of her first name is Ogeli, empowered several younger women in the community by teaching and encouraging them to engage in the production, buying and selling of foodstuff and other products which are in line with her several businesses. She secured her father's land at Umo with the help of late Mr. Pius Sanyo, who was a policeman by then. Without Lunch, some wicked people around the family would have wiped out her siblings off the face of the earth in order to occupy the lands and sell some as they like. Mama Lunch was just an epitome of definition of a biblical virtuous woman, a lover of God, a very hard-working Christian adherent. 1994. She died as a very dedicated member of our Born-Again Christian Association, Abaka, and served the Lost Mission, our branch. She is survived by Mrs. Obedeli Deborah Chindo, daughter, Chris Edward Udochukwu son, Joseph Obak Udochukwu son, Florence Ifeanyi Waya, daughter,
Reverend Innocent Chukwudi Udochukwu son. Then sons-in-laws are Patrick Chindo and Daniel Edemba. Daughters-in-law Veronica Udochukwu, Edna Ngozi Udochukwu, Comfort Udochukwu, Patience Udochukwu, with 6 grandchildren and 42 great-grandchildren. Signed, Chris Egwaju Udochukwu for the family. Chide bele na chike. Ufi ufanye ka
said, I do see you from only large here by what the child, Jose Pastor, I give you a call of one move well, large. But as I know, Papa, why on I can't keep the office to see that we shall have now die. Okay, lose yourself, who be civic. No, what will we actually collide? Don't know the name, don't let the bluff and no one. Tigers are wages of Anna. They went outside. What would I see? Oh, Kusuka, Canada, pastor. When I said Anna's up there, or say Anazana, who knew now, Jobu now, Job, oh, say the banana family. May see I. Oh, I see now we will don't keep an answer. Yes. You see, gets off. Hey!
onwe m abịa n'ime chọọchị anyị abịa n'ife ụfọdụ ndị ahụ sọsọ onwe ha ka ha ma. Listen to this, your birth came through others. Ọ dị onye nọ ebe a mụrụ onwe ọ bụ onye ọzọ mụrụ ya? Okay, number 2, your name was given by others. Afọ anyị na-aza onye ọzọ ma gịnị nyere ya. So don't joke with your neighbor, don't joke with your people. Ndị village ndị ụmụnna gị, don't joke with them. Maka na ọ dịghị onye si n'elu wee mee gịnị wee daa na ichegharịrị si ụmụnna ahụ gbafuo arụ adọrọgụ. Yes sir. I nwere kolomental ka a na-akpọ kolomental. Oh my God. Ife aka nnechara anya si ekene dị Chineke na ndị bụ ụzọ chegharịa kama na nchegharị ha bịa nwee onwe problem ọ dịka a ga-asị na onye chegharịa eme gịnị achụpụ ya na ana akpagbu ya na o chegharịrị mba kama na ọ ghọtara the scripture merie o neglect ụmụnna ya tụọ na ụmụnne ya wụ na a na-eji ọkụ mmụọ nka akwụkwọ nsọ na-asị na-achụ dịka ajụjụ ha ga-esi aṅa anụ ma ọ bụ na o nweghị onye mere gịnị gwara ha. Ọ bụrụ na ọ ga-enwe onye gwara ha ọ bụghị na ha na-abụ n'elu ilo ka ị ga-eji wee nwee ike gwawuo ha. Number 3, you were educated by others. Akwụkwọ ịgụrụ by others ndị ọzọ kwụrụ ụgwọ akwụkwọ akwụchazi ụgwọ akwụkwọ ịgbafuo. Ụfọdụ asụchara jigataziri asụsụ na nne ha witch na nna ha witch na onwe onye bụrụ ha amụma. Nne na nna ya jikwa nne ya egbughewu mgbe ọ dị ime ogbuhewu mgbe ọ mụọrụ ọpịchacha ahụ ruo ka ihe eku ihe mmiri ka ọ ṅụọ ife ọzọ ichigata ahụ sị na nne gị owogono n'ọwa amosu ahụ adụ onye dị etu a ma anya ma onye na-eburu ya amụma ahụ ọdụ ha ya bịa amụsụ ebe a ka mmasị ya eze jiri ya n'ọnụ nne gị uwe amụsụ ọka ọnụ ụgụgụ. You were educated by others. Even ma onye nkụziri gị nkụzi ma ticha ma ife niile bụ ndị ọzọ mere gịnị mere ya ma ụlọ akwụkwọ ebe ịgụrụ ndị ọzọ lụrụ ndị ahụ ụlọ akwụkwọ naba na-aghọta ife na-ekwu ebe a. Afịa ahụ ị na-agba mbọ ndị che na-azụ na-agba mbọ ka ịzụ afịa ka ịzụta taịpụ ihe akpụ na n'ụlọ ụka ndị ọzọ lụrụ nyawa afịa ọhụ na ụka lụrụ ya mmadụ na-anụkwa ife na-ekwu ebe a because abịara m ka ndị okwu Chineke n'usoro na n'anya maka ọ karịa na anyị n'ahụ ọ kachasị ndị asị na ha jidere Jizọs n'aka ị na-achọzi Jizọs ahụ ya afọ gụna na-abụ mekọ ife ya geti gị ọnụ isi yes ọka ụka isi o si na nke abụọ ozugbo o si na nke abụọ ndị nke eri aghọ na ọ bụrụ mgbe m na ebe edi ọfụ onye na-ebe ọsị ị ka na-ejerịta ebe ahụ ịma na mmụọ nsọ apụọ n'ebe ahụ maka na nyanwa apụọ n'ebe ahụ ka mmụọ nsọ ji wee ebe gịnị ya kpachapụ na onwe na anya. Somebody say amen. Your education came by others. Ma onye kụziri gị nkụzi pụtasịa na-asụ oyibo bịa ife onye kụziri na primary school gbaa brek o nwee 5 naira iji mee gịnị nye ya n'ọnya awụ n'ọkwụrụ nye awụ n'ụwa na-aga ịpụtazie maka na ịgago university pụtazie efu onye kụziri na primary school i neglect ịgbawa ada atụtụ na ọ bụrụ na agụọ gịnị 1 ihe bụ ụzọ gụọ 1 before gụọ 2 maka ndị na-akpọnyegasị ndị ochie chọọchị n'imi na-akpọnye ha n'anya ịmahụ na ọha nwapụ ụzọ pụta ozi ọma ihe na ọ nwere ebe ha ji aja eje ofu aka a na-eme crusade ndị ọzọkwa eme crusade mkpuchi ata aja ekpuchiere m ụzọ. Your income through what? Through others. You are a billionaire. Ego ahụ si n'elu weda. Don't joke with community. Your community nọ there. Don't joke with ndị igwe. Don't joke with ụmụnna gị. Ọ nwere ife Chineke ji bewe gị biya. The Bible said that we are the light of the world. Ọ bụ eziokwu. So ọkụ ahụ na-enwu were ka ndị ọzọ were ya na-afụ ụzọ eji n'ọkụ wee jechachie ha anya. Mmadụ ọ na-adị ife na-ekwu ebe a. Anyị were ọgụ na mgba ọ dịghị onye a ga-azọpụta. Ọ dịghị onye a ga-azọpụta n'ike aka ihe. Amen. Ebidogo okpomọkụ Chukwu. Mana mmegbu oge dị ka nsi ya ọnụ. Praise God. Your respect is given by others. Ife na-ekwu ọwa eziokwu. A na-enye gị respect. A na-etu gị afọ ịbata ebe a kịta a na-etu
umbu na be begene ba otu ogbachi ni na be ngala oni ifuru onye mere gene tulu afa and no one oso ga etugu gene nyawa afa mmadụ ye to nwe afa igwe na abata ebe akịta efu na ọnwụ ndị mmadụ ya nọ na-eme gene igwe onye ọja na-egwu nyawa na-emezi aka ya etu ya ọ nọ n'ime ọfịa na-agbawo igwe ba n'ime ọfịa ji nchọ ọbụla igo onwere ojiwa o yiri go dị ka it doesn't care because onwe onye mere gịnị ebe a ihe nye respect zuru ya so don't joke with people all mmadụ hụ na ndị Igbo sọ mmadụ ga-eji eme gịnị ga-eji aka mmadụ ga-eji eko no you're welcome daalụ no daalụ anọkọta sị na onye ohi emela gịnị echegharị anya na onye akwụna emela gịnị o chegharị anya ọ bụ ihe ana m agha mụrụ ebe a ị na-anụ ebe nna gị gosi pụta ibe n'ịbụ nwa Chineke let your light so shine among men that men will give God the praise not you ọ gị maka a ga-enye the praise so that all people will see oh shandalaba they will see your good works and glorify your Father who is in heaven. Jesus love you. More than every first January. Praise and prayer. By the time I was given a book, we know that we know that we started the year with prayer. We know that I like ours. And I had the thoughts that I feel about it. Yeah, I give you a book of this year. I will prosper. Nobody will kill me. Never just say, when we are going to have all sense of God. Nobody will actually get out. People will say, oh, they are. My name is Anadingo, the bingo, everywhere. You have not called us in vain. You have called us to preach, to be a mediator between God and man. As in the Spirit of God, I'm able to in my rest of mind. More when I'm able to carry if I'm able to Makana Oka Dali in the Maman today, we serve the lost. And from every invitation, one is saved, one is lost. A brother is saved, not Jesus. In 1993, look at the deported from Libya. I came back home a hopeless man. Manona saved the lost. Every evening, and then when we do midweek service, we have a booth on a church. Where I look at the bigger church, no Kabunai. More as I see everywhere. Hello, Pastor. I did that for 2 years. And after that, I was ordained an evangelist. And since then, well, today, it has been up. So, if I should leave a moment, you could say again, now serve the lost. We tell several places before. When they know who bought the Albania, now to Munabazia, or here to Zelia. And I'm born by serve the lost.
Jesus save long way. Amen. Keba. Weburu ihe ndị si na nga akwọtọ wee gbaa ama n'eziokwu. Ife niile ha na-ekwu ebe a bụ nke eziokwu. Jesus saved me in self-lost. And as a lost human being, a lost soul, if you want to be before we can not be well. Well, woman, and you come. Betty, obviously, no more of Konya, the guy I live with. Manatata, if it each day. Because I'm a bumbo, come to the Tabana, not tied up on them. Web done or at 8 o'clock. You go get a tempo. Mutin and out on back. Or can about the side. Chiana, Nana, Weber. Who's why no? 3 times. It's a drive up town. What is it? Can I or have that town or go to a tempo? A blue with the way. Carbon driver. How can you move? My name will move. Turn it down. When you move, when you shoot, now I'm saying, and cable out with one. I see one by. Sit down, turn and go. The guy turn those will move away. Nature can move them every bro. So that is the God we serve today. Hallelujah. The mighty God. The mighty God. Finally, name the 100 years today. Ismail Yeba 113. Now we're 114. Man operator according to Nambido. If any about BC before Chineke went dog. Hallelujah. Okay, the 6th one. My father was sending her to the Uganda or Amasan's any day. Okay, that was one of the biggest and highest native doctor they went at this side of the divide. Now we say because he men no and one again. Also from Udo and you moke a helica heli. Naja about you name about magic. I want to name. Naja about Chiki. Now once again name my lica heli. It's boy in cable. Nam senya bela panaba sino do boy again young boy how jacho in the beer. When you go one can go no family, no the north. Naburia Bata, no man in Malaysia. Oh, may 6 months until you pago 11 years, my blue. Because now will you pull up Nina, calling in our face at all, when you didn't teach you again. People tell him, I'm close to, I'm heading to 3 decades now. But also money 114, 113, and 100. Can you go lazy? Hallelujah. I will show you that God is God. He can't run no keeping. He can't run even now. It's in our can you see how today. Every penny in Jesus Christ. Yes, sir. Never be a can anyway. Hallelujah.
mama nakọba kio meri na ndụ a ya nata maka nkwe na nkenke mama anyị chegharịsịa wee chigharịsịa wee chigharịbakwa ọ bụ nchegharị bisokwu na ọbụ ichigharị tekesịa kpụrụ kpọmkwem mama anyị kpụ kpọmkwem o nwere nkịta mụrụ mmadụ ka agụụ na-agụ ya ebe a ọbata ofu mbọsị wesị mama ebere nsị amami ụmụ isi ama good morning ọ bụ na Chineke bịa kpọrịa ahụ ya n'aka anyị Chineke si a na mụ na ụmụ ọ dabiribo na abụọ na-enye anyị ọfụ na nke ntabiri ọ ya ezu o wee sị m mma ebere ụka Chineke nsị na ndị nmeje nsị ụlọ si ụlọ nọ na-eje diselis nru ezi anyị nsị ama agbọ diselis nọ dipa laif anyị mụrịsị ya o wee sị m ụtụtụ echi mụ kwado ka anyị pụọ obi aja ka anyị jeba moto gwangwara o ji eje ose ere ogiri ọ na-egosi m ndị ahịa ụbọchị ọbịaghị ka m nye ha aja nkwue ole si ogiri aje n'ebe anyị na-akpa ihe n'ose nwoke na ọmasịra m ime ogiri njide ego na-amụghị m ma ejighị ego na-amụghị na ụgwọ ya ese ọsịa nwoke ekwe ha agbaga amata ogiri mbechite ogiri ọsịkwa okwu na oghe m pụọ ya oghe mbọ ya ọsị mmachi mmachisie ya ọdụmọcha ya egwuregwu ọ bụ na ogwu bịa nwa ya n'aka na ajasa ebe ọ na-achị maka ọ na-ele mmadụ na-ele obi na-ele ọjị ọ na-achịga azụ na ajasa okpukpo nwa ya n'aka ọgbaba debere otu mkpọ ndezebe abịado ngwusi ogiri ọsị njebe ahịa nke ọ na-ọbịa aja chie moto anyị ji eje fia god anyị ji eje ọ kwụsịrị m nru ahịa egopụ ogiri nza nke ndị ahịa ama uwe ọkụ osisi wee dị mama wee si m ngwa ome dịkọta m maka odiwe nchidoro ahịa ose zụbazi anya ụlọ nke eguzi ụda wee buzie spat jizọs mee buzie spat ụmụ na-elujizi afọ adị arụzi ya mama m ihe mụbọdụ na-anadị ngozi be Chineke kwadobere onye ma ngozie mama Gaide Goma, I'm not going to say Gaide Goma. Somebody said Jesus.
nwụọ n'ihi anyị mgbe anyị adịghị achọ gị mgbe anyị adịghị ekwu okwu ọma banyere gị ka ị zitere ọkpara gị ọ bịa nwụọ n'ihi anyị nke a bụ ịhụnanya dị ukwuu ma ugbu a onye nwe anyị anụwo okwu gị n'ụbọchị nke taa n'ebe ọ pụrụ iche site n'ọnụ onye ozi gị anyị na-enye gị ekele Chineke anyị wee na-abịakwute gị n'ebe ọ pụrụ iche n'ihi ezinụlọ nke mama Rachel Ugoye Udochukwu anyị na-ekele gị Chineke n'ihi na nwaanyị a nwụrụ n'ime Kraịst mbọsị opi na ndị nke ka nụrụ di ọhụụ na di ha nọcha na ebe dị iche iche onye nwe anyị o nweghị ihe anyị ga-arịọ gị karịrị na onye ọbụla nke nwere ngalaba sitere na mama o nweghị ihe anyị na-arịọ gị karịrị Chineke na ha niile ga-ebisi ndụ ha n'ụwa nwa n'ime okwukwe a n'aha Jizọs ebe isi anyị buru ụzọ chọọ n'eze Chineke na ezi omume ya na ihe ndị ọzọ niile n'ihi na ị kwesịrị ntụkwasị obi ihe ndị ọzọ niile a ga-atụkwasịrị ha n'ihi na ị dịghị agharịpụ mgbe ọbụla ripọtụ jọ na ndụ ha n'aha Jizọs ya mere anyị na-ekwubi okwu na-asị na ọ ga-adịrị ha na mma ha ga na-apụ na-abata atụmatụ nke onye iro n'ụzọ ọbụla bụ ụzọ agaghị emezu n'ebe ha nọ n'ihi na isi na o nweghị ngwa agha akpụrụ imegide anyị nke ga-adị ire n'ihi na anyị bụ ndị na-ejere gị ozi wee ka ha bụrụ ndị ga-ejere gị ozi ka atụmatụ onye iro ghara imezu na ndụ ha n'aha Jizọs isi n'ihi na ezi omume anyị sitere na gị bụ Chineke wee ka ha mara na ọ gị nwa bụ ezi omume ha ka ha wee bie ndụ ezi omume ahụ o nweghị atụmatụ nke onye iro nke ga-emezu n'ebe ha nọ n'aha Jizọs ha si gị ribe otuto Jehova n'ihi na ị maara aka ọrụ ha dị iche iche anyị anụwo akụkọ ọgbụgba ama ihe imewori mgbe e dịpọtụrụ mmadụ o nweghị ihe o ji mana n'ihi na ọ gbakwutere gị igosi onwe gị onye kwesịrị ntụkwasị obi wee ka emeghe anya onye ọbụla si n'ezinụlọ a ka ha mara na gị bụ Chineke adịghị agharịpụ ka ha wee jidesie gị ike ruo ebighị ebi n'aha Jizọs Kraịst onye nwe anyị amen. ga-ebu arụmama aga n'ebe ya akụ ya dịka mkpụrụ mmadụ niile ọ bụla iji akwụkwọ broshur buso n'ụkwụ gị sape page 4 biko ndị ya nyere anyị aka wee buru arụ awa aka n'ebe ili dị anyị na-ayọ ha ka a bịa bulie ugbu a kedu ndị ihe ya aka wee buru arụ a ya abata n'ebe a pere mpe so anyị na-ayọ biko dọwọrị nọ n'ebe ị nọ nwale mmadụ ole na ole ya aga ha gaba
in this family. In the name of Jesus Christ. Thank you, mighty God. In Jesus' mighty name we have prayed. In appreciation of Mama's life, I feel greatly excited about her life. I acknowledge and appreciate her pattern of life. Mama is someone whom you will always like to stay with, converse with, discuss with. Mama is made of many parts. During her lifetime, she can cook food very well. She can produce vaccine for men. She does, when she was alive, she sells kanda meat, dry kanda at her marketplace. The much known chakota, she can produce it. She can do many things. And anyone that comes here, we always like it. I am very grateful for her life. At 96, at the famous Self-Belongs Church, she blessed God for her life and said, told everyone that was gathered, anybody found asking him, anybody found asking him, anybody found asking all the job, well, then we get what I'm missing, what I don't need I got a job, I got a lega, I'm a job. And then last December, we got a job in law. We are also much money. I got a good one. Instead of mine, I'm going to love life. You are not the beauty of life. See, I can do what you do now. I'm not going to have I'm very the church. I know right so you make the one I was studying when he started this ministry. I'm making it when you time church after church and time. I'm making it the man then lady to mama. Oh, to God and so the children and they can no one who know the mother, no they had on time, they had a sort of now Jesus Christ is for you. We are the great grandchildren of Romano. We are here to present a farewell song in our honor. May his peace be with you.
resurrection and the of the dead, and the dead in Christ shall rise first. Then we, which are alive and remain, shall come up together with them in the clouds. And there shall come to pass the saying that is written, Death up in victory, O death, where is thy sting? O grave, where is thy victory? For as much as the spirit of our deceased mama, Madam Rachel Ugoye Udochukwu, has returned to be to God who gave it, we therefore commit the body of Mama Rachel Ugoye Udochukwu to the ground and to the dust, from dust to dust, from ashes to ashes, in the name of God the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Everybody say amen. Amen. During the war, Kana Puron the weather dilemma. My mom was here back all the way from here to Maforish. The Aganano, Ebana, if we do the Sia non ni Mama Nilusia.
wesi oke ya bụ ebu nne ya were na ya ga-enyekwa ndị otu anyị kwa ndị nọkwa na-eche mgbe fa ya apụ wee were nne ya wee kee fa ha na-ekwecha okwu wee lue tata ndị fọrọ nọ den ka ejesiri ya bụ agha abata m ebe a zoo mama nzo nnọọ mgbe nọ bepe anyị na ochie ebe a ndị na-achụ ndị amị bịa mama ndị difendị nnụnụ ozugbo ndị apụta wee sị abịkọ na nwa m anọrọ n'ọkwụrụ yesterday ka ọ bata na ọ na-ezu ike ndị amị ịma na ndị ama emere ebe ndụ dị mmadụ ha wee kụọ mama m ihe ọkụrụ ya n'ebe a ya ka ọ na-abụ nlotacha anya mmiri a na-agba m so na ife m na-akọwa bụ na mama anyị a efụrụ o nwere ọkwọ oke ọ na-ekwu ife ọfụrụ ọ na-adụ ọdụ onyere anyị ebe a ka anyị na-efolo mana o nwezie ka o si wee gbajọọ ọ bịakwukwo okwu anyị akụjakwa so ife m na-ekene ụlọ biko jisie n'ike onye kwuru pastọ kwuru okwu izi ebe a kwuru sị na adị preach church nọikwa onye nya to win souls and preach and more of Korea so mgbe na-ekene ụlọ ụkwụ onye ọbụla ji were bịa ga-eji were na biko kwuru na-etinye ezinụlọ na ekpere ebe enwe ebe temptation dị a na-ekpere anyị ekpere ka akafere ya so no ebe dị na ya daalụ nọ we are very very grateful. Praise the Lord. Ọ bụrụ na ụfọdụ ndị ma mgbe mama ndị bịara ụka mbọsị mama nwere 6 years m bịara ihe m kwuru n'ụlọ 2013 ka ma ụmụ mama nne m mama nwụrụ ma since then etirubeghị nna m enweghị nne bidoro nne nna ka nọ maka na okwu nkasi obi mama nke enyi taa na-agwa m ha na-etiri na nne na-anwụọla chaa ọkpụkpọcha asịkwa na nne nka dị ya bụ ọ bụrụ na anị m na-arụchitasa mme ebe a ekwuwa m okwu n'isi mama sinsi mgbozi anwụ na-ekwu o riri m ọnụ mgbe tata gị kwasị kọdụ m ka mgbe akụrụ mmiri so o wee bụrụ m ihe ịtụnanya and okwu niile unu kwuru tata na ha makwa n'isi ha ma na-akụkwa n'isi ntu gbaa onye agbara na-anọ okwu ndụmọdụ bụ okwuchukwu onye ghọta mmanụ okwu ndụmọdụ bụ okwuchukwu ọ na-agada anya eto Chineke wee sị biko nbide n'ikpuru ụlọ ma a na tụta ka anyị ebire fi iwe na m ịṅụ nri mana Chineke Kana oge m na-esi mama m ebe ya na ndị ụmụ ọkụ ya nọ ụmụnne ya nwaanyị ana m anụba olu o wee mee ka njide ya bụ olu ya wee na-asị na obere unu ga-esonye m imeela Jehova imeela onye na-eme mma imeela Chiwere obiọma imeela ọma ka nsi bi ụwa imeela Chukwuma imeela agbanwe imeela Chiwere obiọma imeela
maara na enwere onye ọzọ a ga-deposit onye ga-abụkwa onye ga-eguzo dịka ya n'ihi na ọnwa anyị kara aka n'ime Jizọs. A ga-enwe onye ọzọ kara aka n'ime Jizọs n'ime ezinụlọ a ga-eguzo n'ọnọdụ ya dịka a na-emesi mmemme a. Onye ahụ ga-eguzo wee sị na m ga-eso ụzọ mama soro wee ruo n'ụbọchị ọnwụ m n'aha Jizọs. Anyị na-ekele gị na mmadụ niile ndị siri ebe dị iche wee bịa dị ka ha galachighi azụ. Ha bịara n'udo, ha gara n'udo. Okporo ụzọ ga-erubere ha isi. Chi anyị ga-enye ndị mmụọ ozi ya iwu ichebe okporo ụzọ niile na ụgbọala, moto na mashin, ihe ọbụla ha jiri bịa, ha ga-esikwa otu ala n'udo n'aha Jizọs. ndị bịara so anyị na-asị ka Chineke gbaa unu ume ọ bụna dịka unu ghara ịkwa akwa dịka ndị merụrụ anyị ka unu gbaa akwa dịka unu maara na ọmụma kwadoro gbara ọsọ ndị ọmụma nke a bụ nkasi obi anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. N'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Praise God. Biko ana m ekene
ụmụnna nọkọ oke ụmụnna ya oke anyị na-ekene unu daalụ thank you daalụ nwanne m daalụ keke ime keke ife si aga eziokwu otu a daalụ sọ bịakwa n'afọ anyị oke daalụ sọ isi n'ike daalụ the thing goes sweet. It is sweet now. Okay. Okay. Branches of Muhammad. Branches of Muhammad. Okay. Big do boy. Okay. Well done. Well done. Naidalo. Yeah, good man. You can do no more. Umunaba, Abia State, Imo State. Okay. Dunubelo, Kakumozongo. Okay, no. Daluno. Diligence.
Merci. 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 Reverend Alrinne. Reverend, I'm wondering now on the going to attend here. Yes, on the Ogum. Okay, come your own tent here. Yes. So, have I got one in there 10 different? The Ogum now, other VIP guests. Okay. Okay. I know can I in there. That's the issue. Okay. New State. Yes. Okay. Yeah, can I never follow? Yes. Yeah, can I never? They can do a boy. I can't remember far. Oh, sure. All the way from Imo. Yeah. We're here. Amen. Blessing of longevity. My mom went. Yeah. Amen. Jesus' name. Amen. Reverend also. My brother all the way from Lagos. Okay, Lagos. Ozobolo Anabo. The villa. You are welcome. Sheep, Jude, if I had done it to you, is a woman. As a one model. Is a woman. Okay, as a one model. Okay, I can acquire in there. But Lagos, the same street. Yes, I was there too. Yes, go see it. I can hear in there. You was a Gibiaja. Yes, but you're busy. We thank you. Because open and name. I see my mom 100 years. Yeah. I like it. I get the weapons. I saw another blessing. 100 years. That called longevity. Go see it. You understand? Yeah. Take one in there. I also put a dollar in there. You see, you are welcome. Chief in the golden Nino. Chief with dollar in there. I can acquire. You see, okay. The village meeting. There's open. Yeah, and a very good friend. Now Lagos, eh? No. Oh, never. Okay. You are welcome, sir. Thank you. Dalu no. Oh. Ndi ogo no. Dalu rinne. Una re kwa happy. Kuni nu neli. Kuni fun neli. Kuni ife. Oh. Dalu no. Lu ni ife. Oh. Amen no. No. Dalu no rinne. Dalu kwano skwani ike kapana takana anya okay afọ me ndị Moses pana esi udo phone gbo pana esi okay so na bo the villa hotel na Lagos ezogu na dalso yeah okay you are welcome the villa dalso isike oganema ono walo Tanya kena kwa isa. James Makambo. James Media. Media, yeah. Kena kwa misa. You are welcome. Thank you. Deka tata, for me na bende bu do chuku. Kedi fe buteli. Ife butelo Erika. One. Jobala. Having one way or piece innocent. Basically, okay. Two. I don't know, but you always anyway you when I do for mother. And I won't kill them, man. You can't kill them, man. It's over. When it was you, you see there. And the president will not sit up. Yes. Come out, get sit and kick it this walk with make one. Or child, yes. Or man queer. That's all. Or man with him, that's all. For him, I need to creating your press council and all the rest of them. Yes. So that's supposed to be with him. Okay. Because I will not I have them give back. Okay. When near the end of the whole cabinet of the Igwe. And I insisted there. Okay. We celebrated with her. And they could know, like I said, according to the Anambra State National regulations, Honorable will be next to the Igwe. Yeah.
I don't know, with the traditional prime minister. Yes. Being a very important covering and member of our cabinet in things and writings, protecting the image of the town and cities. That's why I'm here also. Okay. Igwe is not here, but he's here if I'm here. Yes. So I want to congratulate him also for all Anna Sunamadi 100 years. Oh, when each of you will 100 years. Yes. It's an evidence that Nyawe Chekwani and we're to the time of 100 days, which is part of the things in academy. Thank you. You are welcome, sir. Thank you. I am going to do quite enough for Jesus. I'm going to that the same age I'm a Thank you. You get sir. I enter the Lucia and for Jesus. Oh no. Oh no. Thank you. You are welcome. Dalo no. Modan Dalo. Okay. He is Leba, eh? Leba can go on. Okay. My name is Ambassador Apostle Amaka Igwe. Country of the Southeast. Okay. And these are my team. Apostle Amaka, Boshas, and the bouncers. Oh, okay, okay. Making sure that everybody is loaded. Okay. Kaki Igwe? Yes, from Aloya. Okay. I know Mike Kaki Igwe, Chief Mike Kaki That's Igwe. my late father. Your father? Yes. Okay, okay. You are welcome. Thank you so much. Dalo so. Into Badra Messangeli. Okay. Jisini Canolo. Dalo, Dalia. Okay. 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 You know, into event planning. Event planning. Yes. Okay. Packaging. Okay. You want to do your wine can, you want to do your mineral, just do at home. Give it to us. We'll handle it. For musicians, creators, everything you want. We'll give it to you while you are sleeping. Dalo Renne. Jisike.
Daalụ nọ. Nnọọ.
ife egwu ga na-eme a sị na a na-etolu ịrụtala efi etolu maka isi ga-ebu ogidi maka isi adị ebu ogidi anyị bụ ya a na-etolu ịrụtala mana ọ bụ eziokwu na nna anyị nwere ụbọchị n'obi aṅụrị maka na ọ bụrụ onye ọbụla kele na-eto etu a Chineke wekwa ya ya na anyị na-enye Chineke otuto anyị na-enyekwa unu otuto na-etu si akwa ya a na-ekelekarị ụmụ ya niile Peace na-eme dịka two reverend child and anyị nwere aṅụrị na-etu o si eme ọ dị akpa oke ọ dị-eme nkewa ọ bụ onye amara ọ bụ onye ụjọ unu niile mma nna unu bụ ezigbo mmadụ adị ezigbo mmadụ ọ bụ ka ọ tọwara onwe ya ezigbo mmadụ ọ bụ gosiri na arụ ndị nwaanyị ọnụ gara elu na pana enwere nke nyalụ ma o ruru 100 years wee na-asị otuto dịrị Chineke anyị ya gosikwa unu karịa ka ọ gosiri unu na omego na ebe a ga-abụ ụdị udo ọ ga-adịrị unu mma Peace bụ onye mgbasa ozi unu niile ma mana ọ ha emekata kwuba okwu asị iwegharịbịa ya ọ ghara ịdịwa o si na ọgbara nne ya Peace ya adịrị mma aga ka m bịa iti ọ bụrụ ọsọ iti n'oge ya bụrụ iti oke n'oge ka ntụrụ n'ụlọ ya maka ọmụma anyị nche niile ka ọ bụ ya mere onye ka anyị ji wee bịa anyị na-asị daalụ ihe ma ọtụtụ ebe a na-akpaghasị n'ogosi n'otu na mbọ niile anyị gbara wee mee ka ihe niile wee na-agafe na njedebe ana m asị unu sie n'ike ike na-abalị ike ka anyị na-eme karịa dịka anyị si eme mgbe anyị gbara tata gosiri na anyị kwuru were eme ihe anyị si unu daa ọ ga-adịrị unu na mma n'aha Jizọs
mama na-ejikọ na ụlọ ndị ga-ejikọzi na dịka ụkwanza ka ha bụrụ ndị ga na-elive exemplary life mee nke a ma mere onwe gị aha
shoes. Ako, anya kene. Kekime. Kadun do no mo. Okay, do mo. On the walls to mobile and on the chat. Okay. Anya kene kwa isa. Dalusa. No. Fena pe ya kuni fe. Pe kuni furu na eli. Yes. So fanya lo ni fe ni de. Okay. Anya kene kwa kada kadina ya fa. Ndina kwa nefa. Kada kadina ya fa. Amen. Dalusa. No. na CKC Academy Rinland biko kaduka kadibene mene ba tata biju we bia ija yes okay yes no toi yes anya kenei go city Reverend Peace okay yeah go city dika Reverend Peace kedo ku na agwa amen no sir amen no
ụgbọala na-abata ọ igwe elibe onye nze anyị ekenekwa anyị ke ka mmemme tata si wee gaa ke ka o si gaa ọ na-aga n'ihi ọgwụ ndị happy ya ka o si dị daalụ sa